abịa na nri Igbo garị abụghị nnọọ ka ọ wee bụrụ nri. Garị bụ ihe na-enye ndụ, ya bụ na ndụ na garị na omenala Igbo bụ ofu ihe. N'ihe onyonyo anọ a m ga-egosi gị ka anyị si eme nke anyị na-eri na be anyị. Anyị anaghịkwa ere naanị nke anyị na-eri na be anyị ka anyị na-eme. Anyị gara n'ugbo anyị wee gaga weta garị, ebe ọ bụ na ugbo ahụ eteghị aka. Ozugbo m wetara ya wee bido wee pịchabịa, ọ bụ nne m bịa pụtadoro ya, mụ na onwe m wee nwere mpịcha. Ọ bụ ihe mmadụ zitere m ụbọchị a, mana ka ọ dị agodi ofu ụbọchị akọ m akụkọ ihe nnafu ebe nzite ozi m, nsogbu adịrọ. Obere oge ka m nọ na-apịcha abacha ahụ, tupu ị mara ihe na-eme, mmiri wee mee ka ọ na-ezo wee bido wee yashishiba. Ozugbo mmiri ahụ na yasisi mgbe kwụrụ ọtọ wee sị m ga-akọbetegodo akwa nne m sara ọ gbasara n'ezi. Ozugbo m na-ekobetecha nya bụ akwa ahụ, m ga-abụbete akpụ ọkpọọ ọ gbasara n'anwụ, bụbetechazie ya nwa akpụ nke ayọrọ ayọ. Achọrọ m ka mmiri maa ya, m ga-agakwuchie ya. Mana obere oge ozugbo m na-emechi ya, anwụ bido chabara onwe ya. Apụzi m okwu m bido wee sabazie ihe abacha ahụ m bechara, sawa ya, sachasịa ya nnọọ ka o nwee ike dị ọcha, ka aja ghara ịdị ya. Nwanne nwoke na-agbatakwa mmiri bido sarịbịa nke ịgba, maka na ị ga-agba mbọ fụ na aja adịrọ ya ka eje mgbe ị ga-enyeche garị gị, ka anyị ghara ịbụ ịṅụrụ aja ma ọ bụ irie irite aja. Lee ka nwanne nwoke na-asị m seta onye bubaro seta onye bubaro. Video onye bubaro. Video onye bubaro.